Igbo ndị ọma m ji eme ọnụ, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge ndị gara aga n'otu obodo dị jụụ, ndị mmadụ na-ebikọta n'udo n'obodo ahụ. Ndị obodo ahụ dabere n'ịkọ ugbo, ịchụ nta anụ nakwa n'amamihe ndị okenye ha. Otu n'ime ndị okenye obodo ahụ nke e jiri ezi amamihe wee mara nke ọma bụ Ụlọakụ. Ụlọakụ nwere ntutu isi nke na-acha ụcha nke ọma ma nwee anya nke na-egbukepụ egbukepụ. Ọ bụ nwaanyị okenye ndị obodo na-akwanyere ugwu. Ma nyere ndị ntorobịa ụfọdụ, ndụmọdụ ya na-agwụ ike ma bụrụ nke ndị mgbe ochie. Otu n'ime ndị ntorobịa dị otu a bụ Madụka. Madụka bụ nwa okorobịa gbasiri ike, dị uchu n'ọrụ ma nwee mpako. O nwere ntụkwasị obi na ọgụgụ isi ya nakwa mgbalị nke onwe ya. Madụka na-agwakarị ndị enyi ya, Kedu ihe mere m ga-eji na-ege akụkọ ifo na ndụmọdụ ndị na-enweghị ọgwụgwọ oge mụ onwe m pụrụ ime ihe n'ụzọ nke aka m? Madụka, dịka ndị ogbo ya n'obodo, bụ nnọọ otu n'ime onye dinta nwere nka pụrụ iche. O kwenyere na naanị ihe ọ chọrọ na ndụ bụ ume na ịdị ike nke okorobịa ya iji wee merie ihe ịma aka ọ bụla. Otu mgbe ruru, mmiri zoro n'azụ oge dịka erimeri bịara dị ụkọ. Ndị obodo wee hazie ememme igbu nta anụ. Ọ bụ omenala na ụdịrị ịchụ nta a ga-abụ nke a haziri dabere na ndụmọdụ ndị okenye. Ndị okenye abụrụla ndị nọrọla n'obodo ọtụtụ afọ ma nyochapụta oke ọhịa niile dị n'obodo ahụ. Mana Madụka leghara ndụmọdụ ndị okenye anya. N'ụbọchị ịchụ nta anụ ahụ, ụlọakụ wee chọrọ Madụka bịa n'ụlọ ya. Ọ dụrụ ya ọdụ ka ọ ghara ịdabere n'ume ya na amamihe ya, ma gwakwa ya ka ọ ghara ịdị ngwa ngwa ịwụba n'ime oke ọhịa ma ọ bụ ịbanye n'ime ime oke ọhịa ahụ naanị ya. Madụka kwere n'isi, ma n'ime obi ya, ọ nabataghị ndụmọdụ ụlọakụ. O kwere ụlọakụ nkwa na ya ga-alọbata tupu oge mgbede n'ihi na ya ga-egbute anụ nke kacha dị ukwuu. Ụlọakụ legidere ya anya ma hụ nganga ya. O kwughị okwu ọbụla ọzọ wee lawa n'ụlọ ya. Madụka zọpụrụ ụkwụ wee gawa ịchụ nta anụ. N'ihi nganga ya, o soghị ndị ogbo ya. Ọ gara naanị ya. Ndị obodo ndị ọzọ gara n'otu dị iche iche dịka ndị okenye nyere ha ndụmọdụ ya. Ka Madụka malitere ịbanye n'oke ọhịa ahụ, otu a ka ọ na-amaghị na ya efuola n'ime ya. Ma n'ihi nganga ya, ọ gara n'ihu ịbanye n'ime oke ọhịa ahụ ruokwa mgbe otu nnukwu ọdụm pụtara ma nọbichie ya ihu. N'obodo ahụ ka ọ dị ugbu a, ndị niile gara ịchụ nta alọghachila, o wee fọdụ naanị Madụka. N'ihi obi nne, onye okenye ụlọakụ kpọkọrọ ndị dimkpa ole na ole wee wụba n'ime oke ọhịa ahụ ịga zọ ndụ Madụka. Madụka n'oge a zoro onwe ya n'otu okpuru osisi dịka ọdụm ahụ na-agbalị ike ya ịnwụchi ma dọgbuo ya. Oge ụlọakụ na ndị dimkpa ahụ wụchara, ha kpọrọ Madụka aha ya bụ nke ọ zaghachiri ozugbo. Ha wee wụchaa chụso ọdụm ahụ ma gbapụta Madụka. Tupu ha alọrute n'obodo, ọnwa na kpakpando amalitela igbuke na mbara igwe dịka ndị obodo tipụrụ mkpu ọṅụ n'ihi na Madụka lọghachiri na ndụ. Ndị okenye na-ekwu sị, nganga bute ụzọ, ọdịda esochie ya. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọlamma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba social media channel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesaara ya ọha na eze. Daalụ sọ.